Number nkete, ordinal numbers in Igbo language. The system of counting numbers in ordinal forms. In Igbo language, the way we call number 1 in the cardinal system is different from the way we call it in the ordinal system. So, instead of saying otu or ofu, we'll say mbo or izizi. First, nke mbo maọbụ nke izizi. And also note that nke is always used before we mention the number to indicate ordinal numbers. For number 1, you can either choose to say mbo or izizi, or you can also choose to just say nke mbo or nke izizi. Now let's begin counting. Nke mbo maọbụ nke izizi, nke abụọ, nke atọ, nke anọ, nke ise, nke isii, nke asaa, nke asatọ, nke itoolu maọbụ nke iteghete, nke iri,